Forget church apart. Forget church. You know what they call MMM? Now they did it 2 years, 5 years ago, whatever. If I tell you now, go and give me 10,000 naira tomorrow morning. In 2 weeks time, Obu will pay you 5 million naira immediately. You know, will you do that? I Or will you cannot do ask, that. how can your 10,000 bear fruit and bring you 50,000? I was once a victim of it. Then I found out that Because that is the that point. None. You have blame MMM. The pump just like bet. I'm sorry. Here I know about Nigeria because of Facebook. This is a gambling game. You play Manchester win. You play this thing. You give them 10,000 naira, 200,000, 1 million. Do they force you? It's game. So now in the church, of course, I blame pastors, but it is time that we start reading the Bible on our own, understanding it, asking questions. I pray to have the spirit of discernment. This is spirit of discernment will tell you whether this person is of God or not. Okay, Ejike. Ejike, I don't go me who Nabuku. Can we do from Bethel? Bethel, according to his no church you can blame. No one will problem society and they miss everything now. But let me disagree with they you. Wait. When you problem. talk about church, pastor, whatever, everybody in me church or a pastor, you see pastors is classic or one adult. Who they know enough to use your common sense. But when you talk about this native doctor and the way everything currently in our society, they are dealing with our younger youth. They are messing up with the next generation, if I should put it that way. So the risk is more on that side. Because as far as I'm concerned, even what Nmiri hotel one, all from 18, 19, 20, 21, 24, or just speaking around 25, 26, 27. But almost all young people, they desperate to make money. And so I Now, disagree with you on that side. now, wait, Ụdị onye just wait, Jesus na-eme people. Ọ kpọrọ ha jee na mmiri wait. ọgbacha ụmụaka ụmụ anyị rugo 30 years ịgbara ọtọ bịa na mmiri bute ebuni. Then, Ị na-achọ husband abịa then, chọ visa. Are you crazy? secondly, Bethel, Now, wait now. I allow you to make your own contribution. Wait. Let me ask you this question straight up. Now, with what you said, let me must understand you onye omenala. Forget ya na ebu onye ụka na nke a eburu onye mba just you onye omenala. Let's take it that way. Don't confuse me here. Let me ask you now. Why is it that all these bloggers, ndị omenala, ndị otu na or ndị nwanụ na-eme ụka ji mee ha nka ụka ji eme ha nka including you why are you not condemning this hotel? let me correct you. Okay. Let me not let me correct you. Already Again. I just want to correct you on that. Okay. But with what you said, let me understand. My own common sense. Agwagom no onye omenala nke ewu. Yes, you could also. But you know, in fact, So, omenala is not actually about it. I'm hearing some people what are ime ihe gbasara omenala. For the field, no, People don't really know forget to one omenala. ndị a na-eme ihe okufuru ụmụnka na confuse ndị by omenala to make your things straight. Each one will I'm not against all these things. I'm not against all those things. He will make your things. You know how you communicate to your God or spirit or whatever I feel he believe you know they may exist. You know, I'm not against all those things. But my problem with most of you and coming is that now the same people who mess up our society today, the native doctors, all these, or should I call them fake native doctors? No more than why anybody Original native are doctor also anymore. claiming na have part of Undi Omenana. But some of you guys now are dwelling so much on the side of Ukendioka. No, I've been denouncing them for 30 years. I've been denouncing them. The main problem I face now and younger
people, next generation up. You guys don't put so much energy on it. Also, I didn't care, pastor, a man of God, or whatever. So they are no faith. So why not put so much energy on sanitizing that side of yours? Or maybe do it 50-50, the way you are doing to Ndioka. So why are you in particular not asking Nmiri Eweilo Gable Sinwete go Jivo Hotel and I need the factory and buying all these things? Wait. You watch you know the churches with the population native doctors came. Come in the background. Thank you. My boss, my people. Thank you. It's a wonderful program anyway. And what had the about Nmiri Eweilo? No, I can't do a question. The same way I have no pastor Lulia. I don't support any party. You want to go? Because some blogger and us in the Onyabekwalwapa, Makwadi Uno carry 200 rooms. You want to go? I'm stronger church unto him. I'm man who do not say, so I'm a jealousy. I'm not no pastor be a lawyer or whatever. I'm not supporting pastors, so but because in my program, that's why you don't know where I stand. I balance my program, I'm the main of my program. So people are asking, when you can't be a lawyer, now you go thousands of hotels in Igbo land. Can't why always ban a lot always ban a low imago this and that. The same thing they make way. I ain't not congratulate. Knowing fully, all people as well they go offering Kobul, they go. Knowing fully, don't worry, this guy in the room matata, apart from native doctor. I'm more carpenter, I'm more medicine, I'm more on a bank, I'm more on a main market. Apart from this thing on a native doctor. And native doctor one can only any mad umbalog or any mad og win our suffer. Is it treating malaria? Because opening a blog can India, paracetamol at least. Ilo and a cob. Opening a lab. I live in Lagos. There are this thing and a babo. Almost some places I need again. I line up I the will Igbo now. I won't Igbo. Where can I call Igbo kita? Okay. I don't want corner. Igbo. That's Okay, what I'm saying. How many quantities corner distribute here? Here, locally 2 rooms. You want to go? How many quantity of Igbo corner? Here, locally 2 rooms. Care about shop and let the of Igbo. Tap going to hotel. Nobody's asking of this thing. And now, I will have a long way to go. And what is here now? At the tangible. In a level down, can we mail advert? Can we am in a land? You want to go? Nipo Robin Paul to pay Peter. Onye nke dị na-eje ọnụ ụlọ elu nke na-atụ ebu n'elu o jelu ọnụ ụlọ hotel man okite with two stop okite akwụzigo onwe ka na-eme anyway people can eme people are so gullible if anything ikpalụ nkata with people if na ọbụdị m ị na-abụọ people are so gullible that sometimes na-asị m onwere ihe eji wepụ black man n'isi eze nwanyị will come a woman will start going to river. Before you know it, mommy pray for me, mama pray. Many of them, thousands of them. I see you will take a jagaputanam nianua. He put the give will bring man a graduate to be listening to them. My brother, you can do. Gini kana kwageri ya ike bed. Ọrụ ya this guy Angela Nwotu na-agwa bunu igo blue eyes igo nka enwute nwoke ọ ka na-eme ihe na-enye ego bụ kọntentị ya bịakwanụ jewe kwelibe dibe nna oke ke ike mmiri na-eme ngwa kene nwe ihe ike mmiri nwa na-eme enyi dị mie nnata ka m bịa wele ike gwa m ihe ọ na-eme everybody can walk through. Si ike mmadụ na mmiri bụ asụ akwa mmiri ma ejike why better why ọ bụghị onye ọhụrụ ka ọ na-awọk why because the bias why o ji awọkụrụ onye ọ da awọkụrụ onye ọhịa m na-ekwu onye ọbụla adịchi ya jikee ya oti nọ na I believe ị nọ n'obodo a ị na-asa ị ma na onwe ndị gbapara ebe ahụ ị ka na-eme ke ọfụma karịa kịmama ụlọ ndị amaghị ha na
Akimana, ọwụwa nna ha amaghị ha na-abịa ha na-agba mbọ karịa agụụ but o nwere ike ha bata n'obodo ha na-atụgbachi their own country ka emewe ọfụma. Okay, let me let me address correct you live. that impression. Educator can correct that impression. As far as Eba is concerned, the more you see a work hard, the more you earn. Or the level already now. Or the level already now. Even man in Nigeria. Even man in Nigeria. And it's like that everywhere. Even a bank manager earn more than bank and cleaner. So now I believe him na alụmarụ ebe ala na-arụ ofu ọrụ na-earn ihe dịka $20 per hour. Then onwe onye nọ ebe a na-arụ ọrụ na-abụ na-earn $23-25 per hour. 30. I'm just using it as a case of esem na ana m eme ọfụma karịa onye ahụ. It's not possible. Ọ na-earn more than me. Before m apụ ka m gwa gị ihe ịma na ọdụ teaching na aka mmiri enwere ha na-eme na mmiri dike dị na ịma na a na-eri mmiri ji dịba ya. Ọ na-eme nke diplomatically ịghọtago. Okay, bros, mmiri dị n'ala Igbo ebe ike dị. They must have to get and bring a car down. Comment section, they are familiar. Why people imagine going at the Nmiri since Mebel? Can buy Maludi Guayana to me and Arlo. You want to go? Now, to take car. I'm cheap correct. I'm come to come order Nata. Master car. I'm to car. And that. We send the own request in car. Onwe ka ọ pụọ onye ha bata onye aka nọ emechekwa ode ya ihe ọgbọrọ isi cheta nọ siri enwere ike ọbụla dị na mmiri bros forget those things ke ya ghọrịkwa na gị enwere ike Ikenna me, my brother. Yeah. Ke ka anyị eshiba na mmiri ike mmiri ọ na-eme ka mmadụ nụọ di ọ na-eme ka to get visa to get employment to get o were somebody mma onye ahụ a na-akpa ya akpa n'ọfịs ya so until mmanya na onwe ya mere ihe omenala mmanya mere ihe omenala mere ọfụma ọfụma ị mara secret je ga-eji maka n'ọfịs a onye ahụ gbagoro ya ọkwụ achụọ ya ma ihe o mere she only went to the water bought some fruits just ihe ụtọ nda zụọ ya gazie na mmiri gụọ ọfụ ebe ahụ oge ọ gachara ya ogbu oge onye agbagara ọkụ ala mụwazi ya jigijigi. Okay, if you believe this, why are you doubting testimony in the church? If you can believe this, is there any, if you okay? Can you prove that thing that you know me this guy? Amen. Some pastors na bena dibia anarike at your population. The different problem of what you are saying. Now, let me tell you, okay, do you believe that God can do something? For example, what about God of Christian or God of, do you believe that this spring being can do something? All of them serve one God. All of them, they serve one God in a different way. That's one God. Do you believe that it can? It's just the point I'm trying to raise now. If going to river solve problem, that going to river would have solved at least 10% of our problem. I mean, 10% of Igbo people, mandana chong, mandana chodi, mandana chong moto, mandana chong visa. Why must it be only that guy that they want to sack in office? You know, somebody actually sack before, Mecheza sack the other one. Do you know the reason he sack? Then office just sack when you cause kita. A man wake up no only Zulu, but the other person position on the important. And my role no bro, but I'm looking at some places. I'll be able to make zero qualification. They will remove my name in our fear. And so
many other things. Other people are not. See my brother. ihe m Say chọrọ my beta ịzabeghị m ajụ m o beta ajụrụ m gị isi na ọwụghọ mmadụ na-eka mmiri a na-awa ọkụrụ na-ajụ gị why is o ji awa ọkụrụ onye nke ọ naghị awa ọkụrụ onye nka why o ji dịba ya eme ka ọwa ọkụwara onye ọbụla ọkwa mbịa na be dibia kịta dibia asị m like that boy je na nke akwa dị ya dị nakwa na nwoke abi nwaanyị chi 28 days abi whatever enyeghị condition wee na-enwe ka asị ji eme fasting 21 days 50 days ibekwa dibia enyeghị condition imechie ya ọkpọrọ gaa na ndị onye ahụ gwọrọ ọgwụ ka ihe na-agara ya ọfụma ma o metara abụ onye ahụ mere apply visa ọgwụ ọgwụ ka visa ya gaa ọfụma ihe ọ gwọrọ ọgwụ o metara abụ ka ọ na-eme ọfụma ebe ahụ ile the video very well efollow me to the last I follow the video to the last so ihe ahụ ọgwụ ile go very dark man he repeated the same thing so a na-agwọ ọgwụ iche ka travel gaa gwọkwa ọgwụ iche iruo die ka ihe wee gawara gị yes now a na-agwọ ọbụbụ ka na onweghị anybody who my blood ga-agwọ ọgwụ ihe a gaziere ya onweghị onye ọgwụ mba bọs ka ihe anyị ọ na-eme ịgụ ọfọ anyị na-agwọ ihe na-edu anyị but ị ga-agwọ ọgwụ let's assume that na ọ na-eme like that a na-agwọ ọgwụ iche ka travel ga-agwọ ọgwụ iche ka iru ebe a kwaga ọfụma why is it that na that native doctor agwaghị ya mba gwogodo ọgwụ ka travel gị wee gaa before gwọọ emechazie ka agwọ nke ka ihe gawa gị ma iru die onye ji wee nara ego wee gwọọ ọrịa nke ka ihe gawa die ihe wadere sure ọdụ tamụ anọ na September the guy is sure native doctor the sure the guy on September 22nd I supposed to be in Korea because one program may apply and my sister may apply that program last 2 years she got it I did share a program I invested on that program come cross but not knowing that in the Korea that a die minutes to correct your impression nothing like if you start this show nothing like anything that has to do with yes ebumnobi na oto shigara my sister oto ge shagara but although time to my own side so the guy she bu no na nke ya ga-agara onye mere nu oti ya n'ọrụ why oge agbara ya afa egosi ihe na travel ị gaghị emekwu ya bifo ekwu eziokwu ihe gara gị die otu a na ọwụcha ihe niile ga dibịa ga-agbara gị n'afa owu everything and ọwụga ndị ga ihe na ọzọ wait ọwụ dibịa niile na-ahụ ụzọ n'afa ọwụ dibịa niile na-ahụ ụzọ n'afa akwa fake na akwa jamasi all fake akwa bishop dibịa niile fake remember my first statement from the beginning I support them okay, you support him, support to go na Meed. Omenala. Wait now, go na Meed. Ngala Nmiri ga-eburu m. So it's wait. I testimony. Ngala Nmiri ga-eburu m. Why? Ebere m nkanta ya 3 times. Aso Ghana na John chere. My first encounter, already my back very well, even na PZ. All my first encounter, me and the small. Second one, wait. Second one, Union Bank. Third one, on a swimming pool. In short,
4 times. 4 hours na my hometown. I'm here in Kanta there. So, nga na mmiri na. na-eji asa abacha, a na-eji asa akpụ na village. A na-eji asa akwa na village. Okwu o nwere. E nwere mmiri eji asa ihe ndị a na village. So ijelube esu akwa na mmiri kemgbe nne m na village. Amada, eto m na village. Eto m na Okay, village. mmiri ndị Batu, nne m asọka na akwa na mmiri. nwoke ama m ndị village ụmụaka na skul eche mama ha. Ejike Betel fonu gị nke ọzọ a gbatuo volum ya na ọ na-eko bak. Ọ na-eku. Ọ na-eme eko gbatuo volum ya. County Bluetooth. No matter isi ị na-agba mmiri ọsọ obi eri eri, o nwere mmiri ụmụaka dị 5 years na-eje ọya ghọtago na itolu ogo kịta. O nwere mmiri na-anọghị na Meed ikpele na mmiri erie mmadụ bụ mmiri karịa agha ogo ịghọtago. So mmiri na-enye mmiri karịa agha ogo. si na ije oburu Mmiri chi oburugo ha. Mmiri mmadụ mmiri cheyiri kpakpuo gị n'imi na anụ you can breathe anymore. Ya bụ mmiri erie mmadụ. Ọ bụ na ntụ nwa ogo kịta mma akwụ na Atlantic Ocean isi mmetụ n'edi ọ ya eri nwụ m. Betel dị confused. Mmiri chiri eri. Asị na mmiri karịa mmadụ. Bros na nke a bụzikwa mmiri ifube mmiri dị na vileji ụmụ nwaanyị ndị agadi nwaanyị na-eji asụ akwa na-ekute mmiri iya aga oke ọ bụ na ijegwa ugbo na vileji o nwere ebe ya na-aga ugbo ịgafee sọm mmiri na-abi ịghọta ịgafee sọm mmiri so mmiri n'ọgụ na n'ikpele na n'ikpele ka ọ gbagotekwa na labs na ya gbagotezie na chest na ya gbagotezi kọva imi so gaa na nke ahụ ji ekpe ekpere na anụ nke onye eze Jizọs na-akpọ ndị mmadụ ọ na-eri mmadụ. Onye Jizọs fake. mana ndị ọkpọ na jeje na mmiri si na mmiri a na-emekwele ha ihe isi na nke dis guy mere achụpụ mmadụ n'ụlọ mana nke eze bụ fake. Onye Jizọs nọ n'ụwa ara eji. Okay, Betel ka njọ gị o. Betel that your sister approve South Korea visa ọ ga na mmiri. So why you want to do ọkwa na the same mmiri? You thought you may travel. Mba, aga m na mmiri. You can't be travel. All got the first one, got the second one. The third one. People ka ya eri dị ka aja. Ka ya eri dị too much. Let's say, better let me tell you, all they are safe now. Let's say na some faking doka they buy na me ha. But ndị native doctor na ndị traditional just dey dope to unu. Finish his unu pata in every angle. Because higher can double. One the most of them, you must have agreement with them. I return some fund 50-50, 50-60, 70-30. I'm a lot of guys now saying that they watch some things now. Can the native doctor and they do me Thanksgiving here. And they failing to do it. Good night. See my brother here. Let me tell you this, Emma. Onye ọbụla chee ga-agwọ ọgwụ anwakwara anwa ekwere ka dibịa kwuru gị ihe ị chọrọ. Mmụọ ga-arụrụ gị iwere pawa ịkọntrol mmụọ ahụ ịchọkọrọ gị ọrụ iwere pawa ịkọntrol ya. But ịgba nkịtị ka dibịa kwụsịrị gị ọnụ ihe a dibịa ahụ kwuru ihe ga-eme. Ota mmụọ nọ na
ngawa ime ihe ọga ngawa ego nọ n'ụlọ bụ ọgọcha ọfọ weti mmiri ọṅụ ọgada tes but ngọchara m na-asị ọ bụrụ na ihe a ga-eri isi mmadụ ọ bụrụ na ọ ga-ana nwa ọ bụrụ na ọ ga-eme ihe dị ụtọ a erekwara But okay, that means before you go South Korea, get got off, right? I got about 4. Yeah, Mister. But now wait. Or when I'm talking afraid, to hope to be applied in Nigeria. That means me gonna offer at all the useless no when he's in. Wait. Or when you go or farm gonna be useless. Just why you single-handedly agaho. Wait. Now. That program stuff, wait. When that program stuff, we will go for Nigeria career. Oh, because I went to Lagos. I'm gonna the mad beach. Beach matter like one around. I came on. He gave me apply visa. All that they had before. I said it. Now here, I didn't like this like that. Now you really like I come on, they had. But I got them. Submit the guy there. Some over here. And then on Nigeria can be that thing because the problem I'm talking about South Korea or in Nigeria. Okay, I join Shibata also through program and Shibata. So it will take that particular document because somebody, an indigenous of South Korea, can sign a short team. Said the aya nowadays scanning. Okay, may I wear do? You will have to South Korea. The guy explained those things to me. Now, ndị m na-ahasụ na ndị gbakọrọ for me submit their own. Maasị oke meshi Lagos lọta east butukwa oge shi east gasị na ga Abuja gaza Abuja leze crowd wụ mmiri na Abuja. So oge m gara ebe ahụ the same thing mee na Lagos mekwere na Abuja. Same thing in Lagos. Now my document, see my document now. Ihe na Joe, why ọfa he goro ndị nna ha kpọkuru ka eme ha kwahọrọ go ụzọ single-handedly despite all the unqualified documents is submitted. These are my document. So can you go through despite Negoro from and according to you, or it goes for a boy hackles or okay. Document na anara ya ndakungwa sakina and 8 million visa. I will stay 5 to 6 months before I reapply again. Akimama. Wait, do you know that? My brother, so, the most important thing now, you never give visa. It doesn't go through. So wait, let me laugh. What What are you even saying? Let me laugh. Now, send Yaramo ID. Send it direct ID, personal ID. Me require nga. Asigam na every document they need. Now, on Amaramia, they will deny me visa. My return back. So, yeah, kind of. Then I'm not or own a hand on or I don't submit that my document. Submit that my document. Submit that my document. They would deny me visa. And I'm not over visa. So now all those documents now I'm not prepared. My brother, get here. Ofi here na ofi ya it just insinuate. Ofi here na now. Secondary, inwe believe ni go for no ya aga before move they will submit anything. Ofi here ka many guys are not na nga believe kwe ma fidie no za agago buru ogwu onemu mo ndị dibias wee
mechara ha kpesịara ha ekpere biere ha ọfọ na ana sị ha gawa one aka ha sikwa believe wee ruo aka akpara ha today ha end ya up na nga before ọgwụ na ọgwụ ahụ na-arụ ọrụ ọgwụ na ọgwụ ahụ na-arụ ọrụ afọ ha abatala danger sign of danger dey show you n'ahụ before ije submit document wife her sign that ihe ị na-eji enweghị isi ịgbafu ego ama ma flight ka moto ka ịba iwezi ego Abuja sign nke mụ ahụ onye ahụ ka ejiri ọrụ that person say document na-ezu ezu ejiri ọrụ ego mụ ahụ other people document himself some of my documents onwe nke ha na we anaghị eji but eji m ya but that particular one eji m ya ọ ejikwe ya so ya sign nke mụa na mụa ọ ga-eru isi yeah brother they confused it's obvious but that's about I know your opinion though it's not my question and they just some of you just now me area like this you know. But the only thing I have to tell some of you guys is that sometimes it's good to leave people to deal with their belief rather than trying to castigate and do some certain things. Because you are trying to tell us that they gana Nmiri and they go for na role. And they know ndị na-eje ụka pastors na-egwu how are you. Meanwhile, go na ejekwe na Nmiri na agodi ofo ihe nwa na ije ma apply agaho. You know. So how do you know that na no side nke no ihe na-aga? See, my brother, onye ọbụla nwere ebe na-azụ ya. Onye ọbụla nwere ebe na-azụ ya. O nwere ndị ga-agwọ ọgwụ ha ere. Nwee ndị ha gwọ ọgwụ aja ebe ihe a na-eji ewe ịtọ aja ha ga-atụ ere. Omenala Igbo ọ wee gwọ ọgwụ. Omenala Igbo ịgwọ ọfọ ịtọ aja. Owoge ịgwọ ọgwụ. Oke ezi ihe ebe isi gwọ ọgwụ si wee bata nke na almost everybody na-epe ka agwọ ọgwụ. Always everybody na-achọ egwu. Always everybody. Don't say everybody. Otino na ịchọrọ ịgwọ ọgwụ. Onye ọ na-ama m on Facebook ma na-ahụ na Christian na-eke one anything na omenala ịgwọ ọgwụ adị m against it. So everybody na-achọ ịgwọ ọgwụ. Unu nwa n'ọside nke omenala na because me na-claim na ị na-agwọ ọfọ ọ kwara nke ndị dibịa ka ị na-eji agba afa ndị dibịa bụ ndị na-agwọ ọgwụ so unu ncha niile bụ ofu ihe onye ka si onye ọbụla that is generalizing unu nwa nọ ndị omenala ahụ now because you guys are not even condemning this art of egwu erio ndị be anyị oke ite especially ụmụazị a na-eto eto na-emesi all those things. You guys only dwell of okay, this one. You wanna use him Amazon more winners as a case study. Animal condemn. Animal condemn. He walk. Animal condemn me at 247. Man, either condemn me Ghana Nmiri. Ghana too sweet na Fanta. Even I mean I walk. Ajụrụ m gị ajụ ma ị naghị condemn ịgara mmiri na-atụ sweet na Fanta. Nke ahụ wee kpere gị na ị ga-akpe my brother. O nweghị ga-agwọ. Onye na-eje ekpere na mmiri ma mee wọta. Chi ahụ ibeli Igbo. Ọ nwere wọta chi ibeli Igbo. Ọ ya ihe anyị kpere ekpere. Okay, chi ndị Igbo na-efe na mmiri ka obi. Ọwụ asị gị ndị chi agụma ọwụ naanị ndị Igbo na-aga mmiri ekpere agụma ma. Agụma ndị ndị na-aga na mmiri. My brother. Agụma India ka mechie program n'o ebe chọrọ ije. Agụma India na-aga na mmiri. A lot of people na-aga na mmiri. Ọ ya ha believe on. Mana ndị Igbo ba believe on ịga na mmiri. Ndị Igbo ba ayawo ndị India. Igbo onye India. My brother, our core tradition omenala nwe ihe gbasa ya na ịga na mmiri. Ama m ebu nsi bupute nke ị na-aga na mmiri
ị na-ejekwu eze nwaanyị ọ na-apị gị aka na amụ na ọ na-asa gị ahụ ije ebe ahụ like what are you even saying? Akima, ire somebody. Okay, Akima, onye ọbịa mmụọ na mmiri ọnwụ na-eme eme omenala ekwesịrị ime eli onye ahụ ebe ọhụrụ anwụ na mmiri ahụ Akima nsogbu ga-adị. It's different from what you are talking about. Nke ahụ omenala na a na-agwa na ike dị na mmiri a na-agwa na ike dị na mmiri. My brother, ajụrụ gị na mmiri ahụ ị na-eji ekpere isi na ego ọfọ na ije kperu chi gị chigo bi na mmiri ọ ihe m jụrụ gị. Onye ọbịa gaa na mmiri chi ya bi na mmiri onye beli na chi ya na mmiri chi ya na mmiri asịla chi m asịghị m na m na-aga na mmiri aga ọfụ onye na-enwe nsogbu n'ọfịs o jee na mmiri ọ gaa onye ahụ nke ahụ na mmiri ka ọ na-ebe ọta m nọ na mmeri igbo na chi m na-ebe niile ebe ọbụla m na chi m na everywhere. That's my own belief. Chi m na everywhere. Anyị nwere ezigbo nsogbu n'ala Igbo. Big problem. Gee ntị ya ebe ezigbo nsogbu dị but before you start blaming we dey blame on the pastors. We don't blame her because all how I can brainwash everybody. My brother, nothing like brainwash. Let me come. Wait, let me come. If you go this thing too much, chere ka mbia na if you go this thing too much, in the church na brainwash, adịghị brainwash. Only if you believe na ị ga na mmiri kpee ekpere na ọ ga-awọ ọkọ ya gara gị ka some people swa believe na ha ga n'ụlọ ụka kpekwa ekpere na ọ ga-awọ ọkọrọ ha. So stop blaming ndị na-agụ ka ndị na-ejekwu man of God ndị na-eje onaghị iske believe na ijekwe na-aje kwụrụ gọọfọ ịchọ ije na iti mmiri ịchọ ije na ofu kwuo isi onakọ ka ndị ụka si believe na ha jekwe n'ọta edekoreti n'ụlọ ụka kpee ekpere na ọ ga-agara ha. But when you talk about na gịnị ndị ahụ na-agara nke dibịa ndị ahụ na-agara nke dibịa kama ha bụzaga n'ọta ha bụzaga n'ọta ha bụzaga n'ọta na ha na-aga chọọchị ebe ndị si gị na chọọchị ndị si gị na ụka woskam na-aga chọọchị. As far as I'm concerned 80% of young youth in Igbo land onwe na-eje ụka before ka i kwuru now we are talking about what is going on in the society now. Yes, na yes. Okay. Ha ga-edere ụka mụ na ihe a na-achọga na work ha pụtazie John Ize the other side. John Ize some powers when they push on certain things for them ha enwe repercussion echi. Understand what I told you at the other time? I'm understanding what you are saying. Ha na-eduka before na-atụ ọrụ na-ekpe ekpere na-akpọ Jizọs Kraịst mere ha nke Chineke ọwụ na ọ naghị aga ha na-achitezie n'ịgwọ ọgwụ daisi bụ omenala na-emekwazisem ihe ọjọọ ọ wee gawazie. Does that mean na ihe omenala ahụ na-asọpọtụzi ihe ọjọọ na ịgwọ ọgwụ na ka like na-asọpọtụzi ka ụmụazị be anyị na-ana n'iyi na-eme things around? Now akụma na wee chọọchị ga-aga pastọ asị gị na gị zọ ihe dị ụta na their shop or ka ebe dị ụta na their church something like again only boy ụmụ ihe ndị a na-ere na church na indirectly ụmụ ihe ndị but ịma ihe content in those things. Some of them a na-eme import now. Okay. Only one has no referral agency ni. Only one has no referral agency. Yes, now. Of course. It's in here content. Yes, it's here content. Some of them bukwa the same olive oil and a bubata. The only thing na pastor get with your own faith or with his own faith. They believe on was olive oil can happen here. The another thing that when you apply it on your body, it will do wonders for you. It's based on faith. But it seems that okay, what you're trying to say now, ihe misiri na zone now, Abi? Yes, on the pastor, 50 or 70% of pastors in that church are in Africa with something attached to. Something like what? Yeah, church.
Something like what? ihe omenala All those ihe ọgwụ. ones is not church. All those ones who the native doctor in disguise. That is the main problem we are preaching. You don't call them church. You are about hand you tune. You guys are not saying on the tune in Bible. Not confusing them mother. No, Because how the main no. problem? Why can you say that? The main problem I face today we hindi omena and hindi tradition una because somehow we now manipulate people's mind more now. There is no genuine man of God or See, pastor or church in Jesus all these things. my brother, some of them, I wanna how we do omenala. Some of ngwa, only one story of news kwuru ya. Okay. Ihe a two pastors. Ofu onye nke a mere n'ụmụ ahịa. News kwuru ya. Eburu the news. Ọ gwara atụta. The two pastors had a pastor school. Okay. Gacha. They preach their own churches. Onye nke ọzọ aga ga-agwọ. Kpọọ pastọ onye nke ọzọ. Ha bụ esere ga-agwọ. Onye nke ya na-awọkụ very very well. But onye nke kpọọ ga nke ya na-agara ya. Onye nke kpọọ nke ọzọ aga nke ya na-agara ya. Na nke ọzọ ga-ewezi enyi. Enyi ahụ na-erezi owu. Onye otu ya ahụ o ziri ụzọ. Ihe na-agaziri ọfụma. Ọ ga-ayọ ya ihe. Ọ na-ekwe enye ya. Ọ na-akọrọ ya stori. Enyi ahụ emezie. Ọ ga-akọnọ ya with some bad boys. Ha chọrọ pastọ and n'ụlọ ya. Onye otu ya gbuo the pastor. Buru moto ya. Buru some of his properties. Buru moto ya buga na mechanic. So always na mechanic ahụ ha rụrụ ya ka atrakitara that moto. O tutu nshime. Echi igwe m na the two pastors bụ ndị omenala. I didn't get the story. I had them lost on this whole story. Okay, let me repeat myself Like I didn't again. get the connection between what you are discussing. The two pastors on our Ask him, board. two pastors. Because what you understand now story give. The problem you understand story give just envy and jealousy, of which all the everywhere. I'm not disputing the fact that envy and jealousy are the honor worker. I'm also disputing the fact that envy and jealousy are the honor winner. But what we are saying, what we are discussing is in terms of Igbo brainwashing and them and they buy. Wait, let me explain to you very well. You are trying to back church. Now, let me explain to you very well. Ask them, the two pastors, I think I'm gonna have with that. According to what he said, and the pastors down church and to give me something when they did that. They are disguised themselves to pastors. Now, are you trying to tell me that these two people, when they did that, they disguised themselves to pastors? I'm still confused on your explanation. Okay, two of them were pastors. Onye nke na-epe church. Ha gara pastor school. Now, onye nke a abịa hụ na ọ na-agụ ọfụma. Meet his colleague. Si nna o nwere ebe a ga-aga ahụ. Ka a mara ma members ọ ga na-akpọ ha aga gwọcha ihe na-agwọ. Onye nke ọ ga-aga nke ya ebu ugbo na-arụrụ ya na-agara ya. Onye nke kpọkana ga-aga ebe ha gara ya nke native doctor. Native doctor, yes. Okay. Ha gara bili. So onye nke ọ ga-aga nke ya wọkụ. Onye nke kpọkana ga-aga ọ dị ga-asị na ụwa ya karị ya upside down. Now, onye nke kpọkwana ga-aga aga-amị onye ọkọ ga-aga si ngwa na ya chọrọ ya ihe dị ụta ebe ihe agawara ya ọfụma. Onye nke akpọsịrị ya aga abịazi na-awagharịzi ya ọ wụzi ebe envi ya mbudezi. Okay. So the thing is that two of them je na native doctor ka agwọta ọgwụ ha ji eje ụka ha ji eme ka people na-aga. You are still saying the same thing. All those ones are not pastors. All those ones who native doctors gang. Ndị omenala gang in disguise.
Yes, that's what we are Okay. saying. Okay. Always I hear my hand I have the pastors out there. No, Three na, pastors over. no, na, Oh, na hear my and I have the ma ọ pastors. gara ọfụma ma ọ gaghị ọfụma, onye ọwụwa na si na ọ na-eme ụka na-aba creative doctor gwọta ọgwụ o ji eme magic is not a pastor, o fake ka ọgwụ. Onwe ihe gbasara onye ahụ n'ụka, unu akpọzina ndị nke ahụ ụka, ọ Oh, native pastor. doctor na confuse ndị be anyị. Okwukwe ya ji azọzi ya. Okay, Ọ gawazi na creative. okay, let me ask you one question, Bethel. Okay. Unu na-preach na omenala bụ ụzọ eziokwu, omenala ka anyị eje, tradition bụ ebe ụzọ dị. Ada eme ihe ọjọọ dị, right? Omenala na-awụ egwu ọgwụ. Omenala na-awụ egwu Omenala ọgwụ. na-awụghị ịgwọ ọgwụ whatever. Ha ntaghị ka nọ ndị ofu omenala traditional, because ịjụkwa ndị Asị. dibịa na-agwọ ọgwụ na ha asị gị na ha bụ ndị Asị. omenala. Ọgwụ. Okay, Ọgwụ. akwa Ọgwụ na ndị anaghị otu ya ka ihe ha na-eme ọ chọọchị ka ha na-eme akwa ka na-agwọ omenala. ọgwụ. Akwa na-agwọ ọgwụ. Mana kee kategori ị ga-ereti ya onda, chọọchị ka omenala? Chọọchị na-agwọ ọgwụ. Omenala na-agwọ ọgwụ. So they all na-akọsịkwa. Chọọchị na-agwọ ọgwụ. Okay, Not all. onye chọọchị ọra na-agwọ ọgwụ abụghị onye chọọchị, onye omenala ka ọgwụ na-disguise Onye na-edeceive dibịa ndị mmadụ. ọbụla na-agwọ ọgwụ awụ onye omenala. Na onye ebe ka ọzọ, onye chọọchị ka ọgwụ. Ọgwụ nọ ọgwụ nọ n'etiti chọọchị na omenala. My brother, awụghọ m abụki onye na what. Let me tell you something. Oh, I'll join again. Now, if onye kpọrọ onwe ya a pastor whatever, nwee ministry, ọ bịakwute gị nwa onye omenala sị na ewe onye dibia whatever, na gị meeri ya ọgwụ ka people na-abịa ka o ji na-deceive people, ka o ji na-eme magic, and they man all those things nọ under criminality, nọ na norms, so na ekwesịrị iji dị ya kpochie, tụfuo the key. And they man omenala he believe on, whether na na-eme ya na-egwu ọgwụ, na-eme ya na ịgara m n'ihe the omenala stand for the truth and honesty. Why gị nwa bụ onye omenala ji gaa n'ihu wee merụ that onye akpọrọ onwe ya pastor ọgwụ, so that the coach na-eje deceive people out there? Na owu ndị omenala ga-eri kọt omenala ha na-agwọ ọgwụ. Onye meji tuliri wee si na mekanik ekezi ka ma ndị bụ ndị ara. Okay, good and fine. Then why are you ones who bundiri omenala are not blaming and dragging those ones who name Biafra omenala in the name of ịgwọ ọgwụ? Why are you guys blaming more of ndị ụka than all those ones? Now, akwa ihu ọchọ ihe m ga-agụ oge m bịara na your program, m sị ahụ bụ your right off. Does Messi explain? Kuze ga-erizeme m ji bata na your this program. Say the reason why you run hotel because of so thing, and which is I didn't support of it. All one agbo. So why are you not dragging the man? Oji omenala wey na eme nke yawa. More na even on my page, not all normal make me na. Even on my page, I don't support omenala. I don't support pastors. But ndị na ihe dị ụta adị mma. Mmụọ masị na m tinye ọnụ, abụda m etinye ọnụ. Ọka na m ga-etinye ọnụ, ma just ma attack something, post. That's how I do my things. Okay. That's how I do my things. So I don't fire pastors. I don't fire ndị omenala ọka ndị dibịa. Now, gị na onwe gị ndị mmiri na ego ọfọ ka ị na-support, right? Ana m eme omenala. Mmiri bụ omenala. Mmiri bụ omenala. Mmiri bụ omenala. Okay. Mmiri bụ omenala. Mmiri ahụ egwu ọgwụ. Ada ebe a ka ụzọ dị, ebe a ka anyị gaa ozugbo ihe agawa. Oh, listen to me. M sị otu amụ anụ na o nwere ebe m ga-aga. O nwee ihe ị na-adọji, ịma ihe ị na-adọji. Mba, chere mmiri. M sị gị na mmiri ga-eri ma m gaa na mmiri. O nwere ndị aka na mmiri. Onye gwara mmiri ga-eri gị?
I'm the one telling you out of Eh, experience. Not once, not eh. twice, more than. Ndị Now, niile ahụ eji edo na oh, ndị niile ahụ eji edo na mmiri ugboro ka mmiri dịgo ha. ndị ahụ nwere ndị na-aga na mmiri agụ ọfọ, ndị ụmụ mmiri, Gị ndị ewughọ ụmụ nwa mmiri mmiri, dị ha ewughọ nwa mmiri, ahụ nwa ala. nwa elu ala ka ahụ nwa ala Ndị niile a na-edo nwa edo na aka mmiri bụcha nwa mmiri nwa mmiri. ọwụ ha niile ọwụ ha niile ọwụ This ha guy niile is so confused. I know what I know what I'm saying, bro. I know what I'm saying. See, let I me know tell what I'm you. saying. Let me tell you. Eh? The Mm, problem I face today, Bundi Omenana. yeah. Take it or leave it. Ọkwa dị sentiri kunu bịazi na-differentiate si na onwe ndị iwe omenala wụ ọgwụ ka ha na-agwọ wee ndị iwe omenala wụ ọfọ ka ha na-agụ ọwụchi na ọ na-akwa na all those native doctor nọ ị ga-agwa ha na ha hụhụ ndị omenala ịsa hụ nsị ha hụ ndị omenala ha kụọ gị ọgwụ ha bụọ gị ọnụ Oh, no, Ganti ọka na. ịma Nga, go nwa na go si na Ganti. ọfọ Oh, were people some minutes ago about the two pastors. Yeah, ihe ndị dibịa disguise themselves to pastors somewhere. Akwụkwọ ọkụkọ bụ onye dibịa onye ọgwụ o disguise himself to onye omenala. ya na ofu okwu a ka m na-ekwu na ị na-ekwu na akwa ahụhụ onye omenala na Akwa onye omenala ka mgbọchara gị ha akwa ọkụkọ na-etiwe akị mmiri ewi iro sabarị youngest nke a na-achọtabara ana mebi emebi eze fero chimari temple ha ka nkụ ọga dik their main ahụhụ ndị omenala ha ndị omenala ihe a na-agwọ wụ ọgwụ onye nchemawu onye omenala wụ mmiri ewu iro nke post nye ya anya mbe na-follow because I was following his preaching almost every Sunday. Mbe as a notice na onye a na-agwọ ọgwụ indirectly ọ na-agwọ ọgwụ but ọ na-apụtakwa na teaching ya condemn ịgwọ ọgwụ so mmiri ewu iro o nwere iri abụọ o nwere iri abụọ ọ hụrụ na omenala ya enyeghị ya ego o ji indirect na-agwọzọ ọgwụ mmiri ewu iro so o chirapụ omenala kazi n'ọgwụ otu isi si na ndị pastọ si na chọọchị pata na ọgwụ that's it. Onye mara nke na-aga aga tv isi not ihe ha mere but the real truth of the matter is this ọgwụ na omenala have they can never be the same. They are like water and oil. They cannot mix together. okay That's it. from you na ka m na-anụ for the first time na anyways not for the first time you guys recently ka m na-anụ na-differentiate zi na ndị dibịa abụghị ndị omenala ha just wụrụ ndị na-agwọ ọgwụ n'ọnụ nwa na-aga na mmiri na-aga aga ọfọ bụ ndị omenala but I'm here to tell you that omenala ndị Igbo the omenala ndị Igbo omenala ndị bai has nothing to do with ihe na-aga na mmiri. I'm here now telling you that one that omenala ndị bai omenala Igbo has nothing to do with ị na-eje na mmiri na-eje enye mami water fanta na coke na-eje atụ biskit and wait I'm coming some of ndị dibịa ese n'ọgwụ ka ha na-agwụ na ha ọhụ ndị omenala na-ejekwa na disebụ mmiri ahụ esi ndị omenala bụ mmiri ka a na-eje na-aga ọfụ so ọ bụrụ na ndị dibịa ha ọhụ ndị omenala ka ihe a na-akpọziri ụmụ boys some young boys eje na mmiri na-eje achọrọ ha were na-eje akọrọ ha ọfọ na-eje eburu ebili atụkpi na mmiri eburu nke ọ na ha abụghị ndị omenala as you stated ka ihe ha ihe na-eji ime na mmiri
with all those things? Now, Emma, ndị a na chọọchị ọbụla esi dị jenu na mụ na onye omenala na onye na-awụgo onye omenala you know that m gagharị na chọọchị kpee ekpere pụtakwa onye agakwa na chọọchị kpee ekpere pụta ọ dịziri mụ na onye ahụ ihe ebe anyị ga-akpe ekpere ọ dịzi chi ahụ anyị ga-akpesara mkpa anyị ọ dịzi ya n'aka ịmụrụ onye ọ ga-aza ekpere ya. Is that how Jojo go? As far as I'm concerned, onwe ho any of those boys in Aga church. Edim church as a case study. Yeah, can you say that? Now, Joy, send me invite now. You will see invite under the this thing now. Secondly, I can't see you here. Maybe you are using Facebook Lite. If you are using Facebook Lite, you can be able to join my live. Use normal blue Facebook. Use normal blue Facebook. Then I will see you and add you up because I'm not seeing you here. I'm not seeing you here. If you are using Facebook Lite, you can be able to join. So you have to use that normal Facebook, the blue one. Then you send me a request. I will bring you on. Okay. Now, I'm just an example. Can we do that? Okay. Now, I will move your now. All the women not gonna admit it. My gonna admit it. Jam more. India or Ghana admit it. Now, very good. Only one minute. Imana ina ga kpere chi ọzọ ekpere and ọ dị possible chi ahụ ịga ga-ekpere chi anyị na-ekpere ekpere nna nna anyị n'oyitu na ị na-aga ekpere nna ga ekpere n'ime mmiri nna m asị m gị na ọmụ nwa mmiri asị m nwa elu ala pụta m na-ekpe ekpere na ana m eti ya the name of Jesus m na-etinye nna m nwụọ ụwọlachi m nna m ka dị ndụ n'ihi na ọya fes chi mbụzọ ọhụ nna m ahụ ọ ka dị ndụ na lee wọcha nwata ọbụla ha na nna ya dị na mma na-eme ọfụma onye ọbụla na-ejibere nne na nna ya isi a na-eme ọfụma ọ bụ achịkọba eziokwu the first ngozi ga-eme ị ga-eji aga n'ihu ọ ngozi si n'aka parents. Joy, I'm adding you. The thing is failing. I don't know why. Ọ ngozi si n'aka your parents na azụ na aga na mmiri na-ekpe ekpere ma ga-ada play jam ndị dị ebule ihe niile bịa ihe a mana akpọ ha abịa ebe ahụ akpọ ha abịa ebe ahụ ha amaghị ihe ha na-agada ime ihe ama nnọọ ha ya kpee ekpere nke ịkpọ ha aga but mụ a na-eme mara na chimu nọdị ya nna ya na-eme ndị akpee ekpere nye ngụmaga ya kpee abịara ha nwaziga ebe a nga kpee ekpere nke ha agaghị aza nke ha agaghị aga but nke ha ichefuo na onye ahụ kpọ ha gaa na mmiri ahụ eburu ụzọ hazie one or two things na ọta ya before kpọrọ ha gawa na mmiri ayịma onweghị dibịa ọbụla I'm still trying to understand your question in onweghị dibịa ọbụla kpọrọ mmadụ gaa na mmiri nnewoge one or two ọ haziri na ọta ya. Okay, so what I'm trying to say now is that that's what you're supposed to do. So, Joy, I'm adding you. Accept the okay, that means that the mmiri anaghị arụ ọrụ nọ nke ha mere n'ọta ha ihe na-arụ ọrụ nke mmiri ahụ anaghị arụ ọrụ ndị na-awụ na-achị ihe nọ na mmiri ahụ na confuse m isi na amansi okay amansi ka ọ na-emerụ ndị
na-esi hụ na mmiri but ndị nke si na mmiri ọ ya agara ha. Is that what you are saying? Jukwese ọ ga-agara ha sịrị ụzọ mmiri ụzọ awele. Okay. Ọ ga-agara ha sịrị. That is what you are trying to say is that na ndị niile a na-edu eje na mmiri na ndị ọrụ ha na-aga o mgbe ha ncha na-esicha na mmiri. Ọ ndị ha ncha si na mmiri but ọrụ ha niile ga. Now, let me tell you this thing. Let me tell you the main reason eji akpọ ha ga na mmiri. Number one, ha ga-agago na altar. Onye dibịa na shrine ya. RPG shrine. Ha ga na altar. Ha ga-emecha ihe niile gbuo ọchụ ọgwụ ha na-agwụ. Akpọrọzi ha gaa na mmiri. Mmiri ha kpọ ha gaa ahụ. O nwere ndị ga-agwụ ọgwụ ha ga-arụ ọrụ. Onye ndị ha gaa na mmiri. Mmiri a ga-aga ha ekpere. Because na hisi na mmiri abi. So ọ were chi abụọ ka ọ kpọ ha aga. Okay. Now let me ask you. You told me earlier na isi hụ na mmiri. So na isi hụ na mmiri, why ị na-ejesi na mmiri eje ekpe ekpere knowing fully that na onye isi hụ na mmiri na ije ebe akpe ekpere na ya ha gara gị same with onye na-esi na mmiri eduru ha jee die na ya agara ha ka ị na-agazi ebe ahụ eme. Iji mụwa as an example ọnwụ na m gaa na mmiri ọnwụ na m na-aga na mmiri ana m aga na mmiri asị m gwa m na-aga na mmiri ahụ m nwa mmiri. Isi onye na-aga na mmiri. Understand my statement. Mba, don't misunderstand me. Asị m gị ọnwụ na m na-aga na mmiri ekpe ekpere mmiri na-asa m ekpere gụwa na-awụghị nwa mmiri gaa na mmiri mmiri aga asa gị ekpere. My brother, you are confused. You know that at initial time I did all this first time I joined. Oge na-akọwara n'ike si dị na mmiri ole mmiri si arụ ọrụ na ije na mmiri ikwuchakwu ma na nwanne gị nwaanyị je na mmiri na rizin ime eji enye ha ga-akwọ na ije hụ na mmiri. Nwa mmiri na nwa mmiri. Wait now. Ajụrụ m gị ije na mmiri oge ahụ ese mba nwaanyị si na gị nwa gọrọ ọfụ na ya na ije hụ na mmiri. That means ọ na-ehi ije mmiri na ọ ya agọ isi nke ọfọmụ chi nke mụ a ọfọmụ a gwara bụ chi nke mụ a aga m na mmiri. Okay, let's accept that. Wait now. I'm just trying to accept some of the things in the Now you told me that na the mmiri na-eji ikpe ekpere wo ndị nna nna gị bi nọ ka ị na-eji ikpere nji wee jụọ gị nna nna gị obi na mmiri. You remember? For okay, that means you are not eje na mmiri, ị naghị eje ekpekpe na mmiri, nothing. Yes, now that means you naghị eje na mmiri, nothing. Nwe ihe iji those things. Ị gabe ya before. Kezi kisi ma na power no there. Because my brother they confused. Confusion they too much. You understand? And let me tell you something. One thing you fail to understand, or some of you understand, is that whatever people believe works for them. Yes. He believe na ije na mmiri pepe na ya gara gị. Just maybe your faith will lead you. But ọhụrụ ma onwe spirit na represent water. Onwe. Ona call the in some certain things ha na-eme in this life, enwe spirit behind it. Ona nọ n'ime ebe a na onwe ka si dokọ some things ọnụ wolu nke a kpụkọ ya ọnụ oge ọnwụ na-eme some certain things on a very good day spirit possess all these things. Are you with me better? Kadata go Google. You know,
But how they can that year will go. That year will go. If you are seeing Joy, let me try to add you again. I'm trying to add you again, Joy. So Bethel, what I'm trying to tell you here is that whether you like it or not, some of those spirits, these our young people, and they put us on certain things. Name Joy, welcome. I've been trying to add you since. I don't know. Maybe your network is not jiggy. I don't know what's wrong, oh. Maybe it's from your network. I'm not seeing your face. So. That's the problem. That's what I'm trying to set right Is there. it from your phone or you don't have light vision? There is light. There is light. There Or is light, Akatek? but the Or Akatek in a use? which one is I can tell again? Aka man, aka What's phone go black and white. oh no? Okay. Is it color TV? I'm asking now. Have you take no product? I don't know. I'm trying to check on it. Anyway, you said you have something to share. You can go Yeah. ahead. This one that you only see my face. Okay, let me proceed. Don't worry, just go Oh, ahead. this this woman. Yeah, she's a woman, Sha. Nke ka mụ na ha si wee meet. It was in my church. So ọ bịara na church. Nwa ya Okay, church nwoke in bịara Aba. na Jesus Christ Faith Church, but my family church Jesus is the Guinea. Apostle Jesus Christ Faith Church. Jesus Christ faith. Mm. It's my first time of hearing this one. Eh, eh. Okay. The owner of the church is from Oshina ACC. Now ACC came in your then Apostolic Christian Church of God. Okay. Most of this Tampa church remain problem I ain't going to Christianity because so it tap from here. O may I find So here. Jeneja agwọrọ ọgwụ na-deceive ndị mmadụ si na chọọchị ka ọ na-eme. But go ahead, I'm listening. the boy is Mozio. So say na mmemme ekpere say okay na no problem. So mbịa say okay mbịa kpọọ my pastor's wife si ya na m chọrọ imede ekpere kebe mma a na-eme ya. Ọsị ma ọ bụrụ na m chọkwara ije chọọchị the guy because it was a program so the guy bịara abịa. So ọsị na ọ bụrụ na m chọrọ ije chọọchị the guy na m jee mekwe ya. I say okay. I have to tell them ask them for the guy's number m wee kpọọ ya si ya kebe chọọchị unu dị. Or direct and yeah outside the Obingwa. So see okay, I have to go. So mgbe m gaziri ebe ahụ, wetin I dey see no be wetin I expect so. Ndị a onwe ụdịrị pidgin na-anọrọ ebe ahụ. God, I was like, nsị ya eweliwo Pastor Chinonso. Is this your church? Yes and yes. That the mom is a prophetess. Na emere ya then na cherubim, yes. Nsi ya okay. So the mom apụta kenekwa m bịakwa bịa pịawakwa m ozi nke ya si nwaanyị a sef ọmaọdụ onye ya na onye bịakwutere ya ihe. So m si ya sorry I cannot stay here. Ya sị nwaanyị sị spirit m anabatara ha ebe a. Ọ sị m na m mede ekpere m nsị na mma nọ nwa ebe a mee ekpere na spirit m anabata ebe a sị ka ihe unu na-eji pidgin eme. Ọ sị m na eji arụrụ ndị mmadụ ọrụ nsị ọrụ dịka gịnị nọ ndị mmụọ ọgbanje dị na ihe ndị mmiri dị nsị oh really see okay. Do you know that lo and behold the person that led the foundation of that church is a native doctor. So when as time goes on, I was trying to because the guy hapụziri ihe m bịaziri bịawazie ka mụ na bịa kwuo ihe relationship. Nsa m enyopi unu ife unu m enyopi unu. So I was trying to the woman asị m that enyi dị ịrụ m ọrụ kaka m nsị ya no aka mmadụ emesakwa m na-arụ and I'm not go inside your church so I only sit down outside. So I was like one day ya kpọọ m sị m na m bịa. Nsị ka ihe mere I was in Enugu. I was working. So nsị ka ihe mere ọ sị na m bịagodo n'Aba m sị okay I will come the next day. So the next day I arrived.
the church. Lo and behold, it was a native doctor that was Native setting doctor. a table for a prophetess in a church. So I was asking the guy, why this? I said, no, the man zoro mmanya na Hmm. field of ministration. I said, really? And what I'm telling you, if you see the kind crowd wey dey go there, hey, and I'm a kind of girl who, if I go to your church, I don't close my eyes o. Onwedị ihe ị na-ekpe ma ọ gị bịara ibu amụma gị metụ m aka, mụ na gị ga-enwekwa problem na church and that day. Ana m agacha backyard unu niile. If nje backyard, the kind of Fanta, the kind of ma rice eti adọghịrị nnọọ n'ite, the kind of sacrifice nọ there go. So ever since then, the more ma akpọ the guy si ya na this girl abịakwala na office na church ihe again. So ya akpọ m na phone sị na m lekwa ihe dị mom. M sị ya, ma ị chọghị ịgwa your mom eziokwu, it's high time you talk to your mom. You stand her up and talk to her as a woman. See, mommy, this foundation that you are laying will not favor us in future. And as I'm talking to you, this is a tenant. Ebe ha na ọkwa tenant, so just imagine you build a house, a tenant abịa were emewe ministry, lay iwara ga another foundation in your home. Because I don't Is it the understand. same? Is it the same guy? Sege Biana Hotel, Abi Biako Olu Amo to use No, this raise gas quite for you. different. This is quite Oh, different. oh, For me to tell you that you are their customers now. anything about like prophecy church, I just hands up. Cause secondly, right now where I'm working, I don't even have time for myself. Like if people are going to church more guinea, I don't even have time because I work from morning till morning. I wake up by 5 a.m. I work till 2 a.m. Sometimes 3. So I don't even have that fucking time of them. The thing really pissed me off. If some girls say that they don't go to church, you don't judge them because they are saying things. I think my one girl that I worked with when I was in Owerri, Christabel, she called me one day, babe, na eziri ozi na ogbanje di ya, that she don't last in relationship, this that blah blah blah. I called this girl. I said, Bella, the problem is you. One, you are stubborn. Two, the girl anaghị ekwe ekwe. So say Hmm. secondly, you've not met the right person. So happy ihe ndị ọgbanje a. Do you know since I don't even know ebe ọsọ ọ gara, because I was not even listening to her story. She does not hear. Since then, this girl have been misbehaving. Like ama ụmụ nwere nke a gwọrọ adịkwuore ya. She has been misbehaving. I have to block her out of my contacts now. Nwaanyị ọbụla Okay, now, mụtara now, do you believe that there are still some genuine men of God, or you think that all of them are fake? no, I believe that there are some real men of God. I don't believe that all are fakes. I don't believe that Okay, because go ahead. like yesterday there is this church I attend. Whenever I come back to Aba, I now attend Salvation Gateway. Salvation gift way. Gateway, Gateway, Salvation Salvation Gateway Church. gateway. Yeah. Another church name. Hey, Okanko. Once you go to, but that one is just like it's all like all these winners chapel Christ Embassy. That's how the church is. So it's their praises that lead me to the church, nothing more. I won't be church in Malaro. So ihe amụma no no no. Oh, hey, Kedu especially days. this is Kedu days. Naba, but where I'm working is Nuturu. Uturu. That is Abia State. Yes, it's Abia State. Okay. You are from Akwa Ibom, Abi? Yeah. How come you just see Igbo like this? Itonami I Igbo. was brought, of course, now I'm Igbo, ma. I was No brought up wonder. in No wonder. Nabash.
Okay, then the pastor's kwanage biaka ojira amumegi deliverance. Ke kage no inkasi meet. And that one was since 2016, oh, that I've been attending that church. It was since 2016, yeah, that I was attending the church. So the prophecy I recall. Like I don't understand. Even I even have to talk to her sister in particular. See her girl, how far? Knowing him name observe will be your uncle no. Just thinking, I have to explain to the girl. The girl asking, am I serious? Yeah, yes. So even one day, God so bless, one day, Mona the girl no, the call came in. Yeah, Oroya. Adanne, Karen no. I don't want to tell him that I'm in Aba. Say that I'm can on school. I still me like I can make one come on again. You know? Nti ahụkwa m maka gịnị ee na ozi ọrụ eziri na m achọ na ọkwa mụ na-edile izikwa onwe m si ya saa Maybe ya aka saa ọta gị maka ozi eta ya nwanne ofu. Okay. ọbụrụ ọkwa ziri ozi ọbụrụ ọkwa ya ziri ozi ọkwa onye ọzọ ziri ozi o wee bụrụzie ya n'isi sizie n'ọya nwa ga transfer ide spirit into With me. amụ ya, o eji amụ. We Hey, transfer the spirit. The hey thing God. is that, when we talk about things going on in society, especially Southeast, I know a long thing, like we have a lot of things to sort. One is that 70% of all these churches, especially all these pagan churches, I used to call them, all these fine boy, young pastors are fake. All of them are just hiding under church, using Bible to deceive their members and people out there. Most of them are native doctors in disguise. Most of them are enemy some things like this. And that is where my problem with all these people is coming from. Because now everybody is trying to talk about some church, some pastors are fake, some men of God are this, they are deceiving people. Who are the main persons or people behind those things? Because for, like you said, a native doctor lay foundation of that particular church. Now, or a native doctor or those people who name ihe tradition bụ ihe na-akpọkọ onwe ha ndị native doctor bụ ihe na-arụ ụkọ na-akpọ ngọ ndị ọdịnala na ndị omenala. Now, let me use myself as a case study now. Here church. That I have nothing to do like calling or maybe prophecy or maybe anything that has to do with ministering. The Lord told me and I saw this. In all those things, way I have no business with it. And now I'm no way on it. I can do only big Ghana live market. Go to China, now. Sometimes you be seeing evil. Sometimes you like all those things. I'm a kusia walk. Oh, nke anyị eweta oge a hanky eme ya like this, mee ya like this, nwụrụ ọkụ. Onye nke anyị eweta oge ahụ okwute eme ya Holy Ghost fire atụ ya na ọkụ enwe. I must all those things. Now these people, ndị they use all those items ọkwa native doctor, you will go onye wu ọrụ onwe ya a pastor or na disguise as a pastor nọ that church. Ị bịakwute onye si na ọwụ onye omenala o bụ ụzọ eziokwu na-adịghị asị aka ha na-adịghị n'ihe ọjọọ. And the two gụnwa bụ onye omenala mana onye ahụ bịa ka ị asistie ya ka ọ na-ezu ori na-aga na deceive people. And the truth n'ịbụ onye omenala ịma na the thing will something bad. I wee kwe wee nye ya some certain item gwe ihe ọ ga na-eme meri ya nke ha si no crowd puller rather wee nọrọ in agreement or whatever with the person ka ọ na-eweta gị 1 million or 500,000 every month, every week. Only how most of them are doing. Then he put echi the same thing onye omenala. He put echi na si no nduka. We need deceive in the Bible. Why no again wa buku any support. That's only deceive in the Bible. Now coming to my program, I don't know how active it in social media, especially southeast side.
recently almost all the bloggers, some young people always believe in Oka or anything. Hunter was na Oka or fake. Jesus Christ is fake. You know now, say not your email something or side of Oka. Asị onye ahụ na ihe anyị need factory na hotel everywhere go ihe ji hotel eme this one that one a na scam ndị ụka na scam ndị buy young people na-ewere ego na-enrich theirself na aka ga drag but when it's come to a native doctor none of those people will talk. Now I'm asking this development a na-ekwu okwu ya ọ ịgbasa ịrụ factory a ọ create ọrụ for ndị buy ọ bụ sọsọ side nke ndị ụka ka ọ dịrị? Why are they not also blaming some native doctor or calling them out? Why are you not building factories or what will create job for people? And secondly, ego niile ahụ nji arụ all this thing, ebee ka o si abịa? Because you don't have any business doing all native doctor ka ị na-arụ a na-agba afa. All the money from an individuals, which is all kind individuals sound ka ha rie their money. I remembered a guy that died. That was last year, July. May his soul rest in peace. So this guy was a young guy. Oh, he's still a small boy. He was 23 years old. Not Oh, we na-achịgharị ọgwụ now. All that age ihe yeah, na-achịgharị ọgwụ kịta. That's why I dey mom, pity the generation to come. This mom the is new generation. was even complaining to me when I went for the condolence. Because this guy, when we were growing up, I from ya ka if ndị a na-ekwu okwu just na-eze ha eze. So the dad and the mom akpọ eje mechaa surgery because ụkwụ ya adịrọ ọcha straight, o nwere bow leg. So emeche straight cha ya ụkwụ ya. So since they straight ya the guy ụkwụ, ọ bịa mingle with some set of friends. Now he left DJ gwọ ọgwụ. According to the bike man duru ya jee the first one. Ọ sị na ya kpọ ya gaa because the man n'onwe ya bụkwa onye dibịa. Ọ sị mgbe ha jiri emere ya gwọrọ ya ọgwụ ahụ, so o nwee ihe onye dibịa tiri ya sị ya na ọ wọpụ ya, onye gwọgada ọgwụ tiri ya, the bike man asị ya na ọ wọpụ ya. So onye ya 2 years ebinye ya. So ya nwa agawazie to the greediness dị in human being, ọ gawazie the second time, ọ kpọzi the man ga according to the man, not 6 months ka e nyere ya. Anyway, Exactly again, that 2 years. see, the first one was 2 years. The Okay. second one, he never went back with the man. So the second one was 6 months. So now, okay, all everybody were together at home with the girlfriend, the wife to be Ochoreno, because the mom, no way, Anna anọ ya ihe. So mmekwa mkpọ ya si aga. This guy na-agwa gị na ije ụlọ ya na hotels nọ n'Aba. Or like ọ just were nnọọ hotels mere ụlọ furnishie ya. Chetan Osiri, send me request again. Let me bring you. Joy Anmanu Inekuganin. Oh, the guy, everybody was at home. Ọ dunata na enyi ya nwanyị, according to the mom and the girl. Kpọrọzie another girl pụọ, one accident. According to the girl o bu na moto, ọ sị na o nwee ihe febatara n'ime moto ha. The next thing ọ hụkwara, the guy apịa moto na pole, tank o shi nwụọ instantly. Just like that, 23 years old boy anwụ. Moto ọ zụrụ ọfụrụ, ọ zụrụ moto abụọ ọfụrụ once. So the mom itself a na-akọwa na ọ ya nwa ka ọ chọrọ iji agwọda ọgwụ ego but na chi ya ekwerọ ya. So a na-ajụzi the mom ka ezi ka o si wee mara. The mom asị na ọ ma na nwa ya nwoke ahụ tiri aka na ihe before the bike man abịazie bịa kọwazie Of otu ha course, na a ije. 23 years old boy na-ego moto ara na-arụ ụlọ onwe business ọ na-eme ọ bụghị nọ injinia ka ọ bụghị nọ. Why won't you suspect? Ọ bụsị ihe ebe anyị nọ na-ajụ wee like ndị be anyị, we still have a long way to go. Ị ga-receive na ego na ha wee ba ka ị bịa kọwaa ka ihe gị na Diego si je, ị bịa kọwaa ka isi nwee Diego ebe a ada eji
jee go moto once or go here once kwụọ ụgwọ no ị gara ya use kaadị credit card na-akwụ ya obere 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 ebe ka isi bute such money a ga-enyo ịga na like of course a 23 years old na-eme ihe ego and the senior parents you are not asking the right question and na-ebute gị na-eri on a very good day erikwuo gị nwa you Yeah, know that woman was very, very strong. Oh. The woman was fuckingly strong. That woman was strong. More bụrụ that woman anago because first ego that boy butere mpa ya nwụrụ. The two siblings ya fọrọ ọnụ ara agbawa ha. The mom eripụ mee travel. The boy nyara moto na-abịawa na shop the mom ịzụ mmanya because the mom na-ere beer parlor. Ndị mmadụ na-complain na the mom na-eti mkpu na ọ bịala o na ọ bịakwala o na ọ bịakwala o. You know that kind of a thing. Na ya makwa ebe o si wee bute ego. And the woman does not collect something from him. So nowadays, kids of nowadays, ihe a tụrụ nnọọ oke ite. Oke ite. And ha na-anwụkwanụ 24 hours every day. Every blessed day. They are dying. So that's where the doctors are installing their money from because you can't tell me that a boy of 20 years sold their land to go and give native doctor money. Go where water your kid. it's not possible. It's not possible. It's Most of not them, most of them, not in too many bad things over there in Southeast. Most of these low key and a Burundi mad, not ransom. Oh, yeah, most of them name. Before me travel, I had a lot. Ntijuru. Yeah, most of them name. You know, some of them was a ritual, full-time ritual. yeah, that one is Oh, you have true. Bazi. That especially this southeast And very well. now, the people that should be asking questions are not doing it. Instead, her name make here the other way. Oh, one of my guy, though we're not that close, one day in Lagos, when I go see him something like a bottle like this, with ihe no ya name, si na nwa dibia nyeri ya, na ihe a ochie. So every morning, he open the tin, the bottle mmiri dịkwa ya, ọ na-worship the tin, ọ na-eme the tin before ọ pịa ọrụ, ọ tụọ ọrụ ọ na-atụ. So every morning, we pay the thing or nzu nah I'm gonna miss their this thing. So one day, corner column that thing, see okay. But to age like this, you take one day or that kowa, ke game or same normal. And see you only dibenya bottle buy ya miri again. Or same bana Johiana, see why he got a judge. Okwa one day, the problem is that most of them are not asking questions. In fact, they don't even care to ask questions. You hear the bafa and he get boutique and kage me hate ye say. Ebiaki also quite biani ekene. Finish. Always you There is guard one you dibia. He in a name or he sim mo to a moona. Oga kwan the other way. He game. That is the reason why most of them now anyhow. Some certain things name most of from 3-4 years to come. Ndị ara ga-apụ ga-aka nkụ. Ndị ga-ajọ very, very solution ga-aka nkụ. You know, because since the last 2 years now, ọ bịa dịzie nnọọ ka ọ na-apụzi ha ara. Onwe they n'ihe don't ga shit. anymore. They don't hide it anymore. Ndị dibịa na-ezogbu onwe gị na-ezogbu but this season of a time they don't hide it anymore. They are now exposed. Ihe ọbụla chọziri ime ka ha mee. So they don't hide it anymore. Anyways, Joe, it's nice to have you. Though we didn't see your face, but it's nice to have you. I want to round up with the program now because so we've been you know. So nice having you here. Thank you. Thank You in a honor Christmas. Anọkwa m mana abata m ka m bịa
ike before Manachi ka ebe ị nọ my working kịta place. Akwa Ibom ka Aba ka Mama Akwa Ibom yesterday. So I'm resuming on 7th. from So I just Akwa have Ibom to Aba uh, is how many minutes journey? Abi how many um hours journey? it's just 2 hours. Let's say it's 1 hour something minutes. Let's just Akwa call Ibom. yeah. My Akwa Akwa Ibom Ibom is not Akwa Ibom nọ side Calabar ka Akwa Ibom ọzọ. Akwa Ibom not after Obohi Laba. Anyways, I'm familiar with that side, Isha. Okay, it's nice. Anyways, it's nice to have you, okay? Thank you. Have All a right. nice day ahead. You too. So I will be stopping here. You know, there are some people who may respect if on a program I has this question, my caption, but hancha bofuchana. When we catch your ego, there are a lot of people I expected to answer this question I treated on this program today. Kamari Hemeru Oji Bruzie, congratulations. You are doing great. Ka a na-enyezi ụmụ dibịa now. Ụmụ dibịa ha nwesị hụ na ndị ya arụ factory ọ wote ihe ga-ekretiri ụmụ be anyị ọrụ. So ha nwade mmiri na-eme ihe ego na-eyi gold na-agba benz na-arụsị hotel everywhere with ego ha na-anakọtasị ụmụazị be anyị ma ndị nke ha na-eji demonic powers na-ana n'iyi. So ndị dibịa ihe dị mma ị na-emezi all those luxury lifestyle. Onwe ha niile ka a na-ajụ ha ajụ. Then side nke ndị ụka onwe chọrọ ịrụ obere ihe ajụagodi ya ihe a ka ọ na-ebute n'ala Igbo. Why not ịrụ a factory? We don't need hotel. We don't need this one. We don't need that one. You know? But most people na-efiri ya some Christian agbafuchana. But let me just say, no one can be busy in a village. That was second. By go third. Then today is still second. You know. Let me just say, no one can be busy. But maybe in a week time or 2 weeks time, I will still bring back this program. Okay, everywhere I go see it. So that some people Gaza Majuja. Only some people need the Gaza Majuja. You know. So let me stop here. It's nice to have you guys. Prince Aike Okonko, Onodo Chidera. Okay, let me check people here. Cosmas Okafor. You have been here. Agatha Ago. Uche Good, Pascal, Michael Obonna, Perpetua, Southman, Rose Ijoma, Diego Cavani, Obinako Orizo, Rosemary Nwaneka, Rita Kensele, Sophia Stella, Blessing Chi, Chekube Ide, Nwankwo, Norma Blessing, Ngozi Mbara, Nwanta, Ọzọ Okuchukwu, Muyelo. Hey, this name long. Ume Chinyaka, Som Kelechukwu, Anayalos, Anna Yasinti. I don't know if I got that name, but I don't know your name. Gabito Nwokoye, Nwokoro Wisdom Martin, and Chinyaka Okpala Nwa Obiaju. I greet you all and have a nice evening, afternoon, morning, depending on your location. Let me stop here. I'll still bring up another program tomorrow or next tomorrow, and you are free to always join me. Make sure you are following my other pages, Osnobuma and
always share my live program whenever you come across it. That is the only way you can be an engineer of this page to help to push it, because Facebook is having a lot of updates from their system and it's affecting a lot of our pages. Just like my page, they have been on hold. They don't allow me to get more followers since last year. I don't know what I did to Facebook. My page has been on hold, but we're still working on it for them to freeze so that my followers will be going. But you can see follow me on my other page, Austin Obuma. Well, I normally do my live program here. But going forward, like I said, this year I will try to operate the two pages, but one for entertainment, social lifestyle, and other things. But this may be more of blogging. So let me stop here. It's nice to have you guys. God